Esteban nwa m. Papa. Ịma na awụ m na. Mụ na gị ụkwa. Ote nne gị na-anọ ya ugbo. Kụwara m aka Nsogbu. Anụ m na-ajụsị, ele ihe mere iji lọta n'oge ugbu a? Emeghị New Year, emeghị Easter, agbagaghị ogo. Christmas anọ, ga-erebata ka arịrị. Ote nna gị, gwa m ka ewe eziokwu. Papa, eziokwu dị na ya bụ na mụ adị m like ikwu ọtụtụ okwu, yotago. Enwere important reason nji wee bata. Mana achọ m ebe batiwe mgbu, achọ m ihe publicity, people ema, you understand? I am just quietly ma bata. That's why I didn't even come with my car. Yes, achọ m bata nji okwu ga ihe niile m kwesịrị ịga mezu ike. You understand? Enwere project m chọrọ ịmalite na village a. Project? Yes, tomorrow. So achọ m igwe onye ọbụla. The project m ga-ebido the inspection tomorrow. Ka m gaa ebe chọọ enwere ebe m chọrọ igo dị ala, yotago. So ọ bụkwebere project o. Ezigbo project na project worth 300 billion naira. It's 300 million. 300 billion naira, or million, Papa. It's le non ekwe. Agwagi project president they are aware of. Yeah? Yes, now. As a matter of fact, all yanwa tila aka na akwụkwọ tupu akwụnye m gwa akwera m maka the project. It's le non ekwe. Ma be chono. Chono now. No kiji say neba ABC wo bata eba na cheta obat wo gibo yan ala so dog mma can you let him now can you let him ke what the whole village na mbata second come talking o ta Dangote no now you know the mabudo lo Dangote tibe Dangote come up with Dangote o we go oboda na igbaba na ụlọ igwe na tibe igwe iso do kwa gị mma ihu kwa sense but you never come now water. I go for after news again but I see me na mbia no lock each other one or two. And so e me take bia no lock nke buzo lo bia ni na o say afum gi as my home boy as my village boy need help. I'm so okay na I meta to down come cho something tie lu gi. E bia say bia na timbu. Can you na timbu now? Can you na timbu? Ota o te batake quietly gently or simply it don't so just somewhere no if na bankata I'm metazem bezem fuzege when him choy itelugi as my man. More de okwa nsige gwa drop account ge or drop azagi mmembuye get something. God okay. If I say that timbu. Ngwe wala ni wete but e kam roche no ba. Hey, no can. Ebule anything now seba wanu now. Nne mesage be no. Nne kwogwu na ebe a na-ekwu okwu. Ama maka ndị na gara na achọ ga dacha 1000 naira. De onwe kwa ọrụ. Ofom tie mgbu si okay mecha bịa ka m chọlụ gị something. Chiso ndị a na-akọpụshu ụlọ ndị mmadụ. O nwekwa ike because ije ọbịa na nwe go bụ na ọ chọrọ ịbịa size kwa you understand. Ma ebe a ga-eche awụbata. Chere. Ọ nụrụ mgbe e kwuru 300 billion. I'm sure. Say I no kpa efuele ma gbafudala m n'ala. Security na bịa FBI. Security. Na FBI. Achọ m ikwu much. Nsogbu. Onwe ihe m chọrọ n'aka gị ogbu na-awụ eziokwu. Gwa m nke wụ eziokwu. Ama m na ị na-enye nsogbu mana nsogbu gị bụ nsogbu eziokwu. Gwa m ihe mere ni ọgwụ na ihe m chọrọ ịma na. Elee ihe kpọratara gị na nwanne gị nwoke Etelbat. Maka ana m anụ kepu mana o dochabeghị m anya. Nkọwa akụkọ ihe mere anyị ji shiri Lagos lọtawa n'ụlọ chi ga-eji chi ga-abụ. In fact m kọwara gị ote mụ na Etelbat shiri shi nga ọnụ pụta dowe asị kpọwa ya ka blọk ji enu ụlọ elu village anyị niile na a ga-anụcha ụlọ elu still tụkwa ya afọ a ga-eshi amụrie na ote ọrụ ụlọ elu ọrụ ga ya n'ụta ya nọpịa orodo shi orodo ọnụpịa nwa ubi
still ụlọ elu ka masakwara because ashị karịrị akarị. Agaruru m nga ete ebe atibi na Lagos. Biko toshiri gwa m na adreesị o nyere m. Bata n'ime ụlọ mara mma o toshiri ọrụ ya kwadochi ebe niile na-ajụ oyi esi na-ekom n'isi go. Nwunye m nwoke ọkọwa m na tụwaashị otu etoju ụlọ na ka ya nwe ụlọ ya anụgakwa ọzọ ebe otu oshi agwa anyị mgbe ọla ikpere na food anyị na-enwe hope CS na mama amụtala nwa na nwa mgbe ntoto oshi promise ya ga-abịa kada nga arụ ya ụlọ elu rụọ nke arụ nke ọdụ. Amadị m na ọnụ ụlọ mmadụ mgbe onye nwe ụlọ bataziri na-akụ aka dịka onye nwe ụlọ to kwesịrị sịsa asị m na one of my boys nwunye gị m sparkọ maka onye na-achịkwa ihe nke ọwụ ya nwe onye adịghị eme ajọ ihe mba bamara anya bụ nwatakịrị nwa okorobịa nwere ụdị ọnụ na-akọ na m na-akọ fọdụ nwoke ahụ marakwa nsọ onye nwe ụlọ ọ mgbe ọ bịazi si na my own house nwunye gị m kashia si onye nwe ụlọ ya sọ my own house si onye nwe mkpozi etele eghewe ọnụ oghe onye nwe ụlọ eghewe otu ka anyị niile ghere ọnụ oghe ete mgbe ị na-anụ ụlọ ihe nwatakịrị amakpo n'ime ụlọ buchite akpa otu ịhụrụ anyị siri loweshi ihe elu ihe otu ahụ ka anyị siri shi nga ma ata anyị sada atọ ya na onwe ya chenjide akwa okwugo ebe okwu na shi na akpa ya shi ahụ onye dị obu ya na ọdụ anyị si Lagos wa dorite nga eweziga na mụnwa nwa onye tiri ego na akpa gbatụ ego na ama anyị da ahụ ego anyị ihe anyị na-awụ ụba n'ala anyị were efere nyere na onye isi ebere otu ka anyị na-esi anyị ego anyị na-eji abata ịhụnanya ihe emeji agwa gị ịhụnanya ya meji agwa gị ma ya nwere ụlọ ma ọwụ ya nwụrụ ikwesịrị ịkparị ya o ya wụ nsogbu gị ọwụ mama ọwụ dị ya nwa gị nwoke asaka m isi otu o shiri sambere na ote samamia nọọsa gị hụ ka ọnụ ya na-atọ milion ọ na-akpọ ya m na-aṅụsị ewe ego one na-ewe na mbọ batala n'ụlọ nna m amadị m sị ka ewe odio ego ọ ga-akara amụcha ego ndị ọzọ dọrọ ya ji ya na-eko mgbe m matara mgbe ọ bịara dị m ka ọwa asị ọ mgbe ọ bịara tọla m aka ụmụ nwa esi ya na-eko gị n'ụlọ ndị efere rọba ntị na na-amapaga na ha aja mgbe ọ tụrụ m aka sị ihe eziri ọ 20 million ka ọsọ 10 million mgbe ka m bidoro nwayọọ na-ewetutu olileanya m ntị ụrụkwasị ewetụchara m ntị ya bịabịata aka na kọtịn nkịtị kụrụ n'ụzọ sọ m ihe azụrụ otu kọtịn ọ 5 million mgbe ka m matara sọ ọla asị ha n'ebe nna ya shi ọbara nna ya abagala n'ime mana m bịatụkwa kọmpọt ọsị mba miracle nwere ike hapụ na maka nwere onye ma echi ọ mgbe da young man bataziri ote nwatakịrị gbara isi were isi ipiri pentichara ụlọ ya were penti fọrọ n'ụlọ were penti ishie ya tọọla m aka sị m in my house ịhụnanya ahụ meji ekwu ete bat iwere nna gị igbuo ya igbo na ashị ofu ihe ejesere mụ na nna gị mana nsogbu anọ ihe na-enwe esi eme ya ka ga-esi mee ya ga anọ m ya ọ bụ nsogbu nke gị ka m ekwuga m nke wee ezigbo nsogbu nsogbu nwekwara ike nnọtụkwa nsogbu ke m nọrọ nsogbu ka ọzọ anọkwa bikọs kwa ịhụrụ n'ụlọ na ọ batara gwakwa na ya ọkwa ịhụrụ famili ndị parish na-abịa nga eme mitin enwetu mmadụ chiri nwa bịa nọrọ nga mee mitin otu a ga-esi eli onye ahụ ya bịakwala nga eji asị atachịrị m ndị parish nwebere ga ndị parish na-abịa nga enye m agbakọta nga mee mitin otu a na-esi otu a ga-esi eli na ka otu nwaanyị a nwụrụ n'obodo amụrụ na asa ga-eme mitin nga nwanne echi ha bịakwala nga bịa mechie m ihu anapụga m nwa obere trọkọbọn m na-eji ama na-ejiwe bụrụkwa oge gbuji ga ya berekwa ebere na vileji maka aga m esogide nga ụlọ ọ gara atash aga m agbapụrịrị ya amụrụ m dị mkpa na-aba agbamaka nwa len ị ga-eje rụọ ọrụ chọwa nke ndị parish nyega gị God damn, baby. Oh, but listen up. Hey, yo, but I heard about your coming, baby. No, listen up, baby. I said I heard about your coming, baby. I said, but I heard about your coming, baby. God damn, baby, I heard about your coming, baby. But my one. Whoa! Oh, la. Oh, so you in this town? God damn, baby. I said, but I heard about your coming, baby. I said, I heard about your coming, baby. No, you know what I mean? It's been a long time coming, baby. No, for real, man. It's been a long time coming, baby. Are you for real? Yes, now. See, hold on. So if you now gonna need the God understatement, baby. Afunum gi kan forget the fresh and sit na what the paka home ebute ku ike mana oburu na bat ge ebute ike bute aji ike obi kwesi ebute ike damn, baby, you know me, baby, from the one, man. I've been on the bag. You already show me the money. I've been more money. I do a little bag.
mbata obodo ifu ndị obodo ndị ogbe kugidelu nya abịa kugidelu ha kụọ ha 1 week ịma mmanya mbụ delu ndị obodo agwọ ma ajụ ịma mmanya Wiz Khalifa McQueen baby damn I brought it from United States of America baby agwọ ma ajụ gbaju mabulu McQueen binye ndị obodo ha were cup na akwụ ya ka mmiri na-akwụ McQueen ka mmiri ihe ke na-abịa now ke na-abịa if you go obodo olololo igwe abịa igwe bụ ebe a nọ igwe ka justice ebe a na-apụ na yo mana akara God damn, baby. Oh, shino. Have you been long time watching? I go some guy come. Oh, again, and nah, I know. I'm not coming. Man, you will just say about when desirability yeah. For real, baby. Hey! Woo! Mosquito. Nwata gbole mo. Riele mo. Anwụ na-ata ihe a na-ata. Ihe m na-agwa gị, igwe buru ya ebi m igwe moto ebe a ma this guy ga-abịa BMW this Giga. Nke na-agbago iru ya na-agbago Igwe ya ebu ya bata na na-ekwu otu si don solve fere ego feru ebe a. Do you understand me? God damn, baby. Igwe bata ọ na-asị m na gọvanọ ga-abịakwa ịkọkwa ntị a. Hey! Hey! Woo! Hey! Dedicate. Enough. Hey! Ezigbo film, you man on them now. Back home, hapo. Na ina beteka. Hey. Mbata ka iwe. Hey. Hold me, my man. Hold me, my man. Oh. Hey. You relax kwa coat. Na mi relax Mary Galia. Igwe itala ahụ lo di igwe na ahụ bede n'iri ọ wonye bigre moto. Mmadụ na-enye ọ na-enweta. Inwe dudu ma awụ chi biskit ego moto ihu ji lọta village am mi gbalago moto ụgbọ nwamkpi ibigiri igwe moto shia eleba azịza anụ ashike ekwesịrị ịzapụ ya zapụ ma ọrị nga ọ tapara nga ewo ịma na mbata no yesterday na kemgbe echa mbatazi ọ bụ sọ ngari nna m na-akpagharị ma enwe ala ọchọ ka m go somewhere yatago ọ sị na ọ bụ school ọkwa hospital na m just rụọ ọrụ ndị village a mana price adabachabe ọ ya ka anyị na-ekwugodo okwu ya 100 million abụọ no I'll just pay. Chere 100 guinea 100 million naira now chere gwa m na iji oduka ego ahụ egodo onye nka ete abụ ihe taa bigo 100 million imegole m na spend in a day. Do you know how much I spend in a day? Kam hapụzie. Do you know how much I spend every day? ete mo Nne akụgo na akụ large. Ịma ihe na-akpa ịkụ large. Na akụ large na ọfụma. Do you understand? chere kwa enwe m chọrọ eje. Ke dị ya. Moto ị na-ade ebukarị m ịbata. Ka emeni na-ebuzi ya. Onye lego m anya m na-afụ m ya. Oge, ọgwa na-ekwu ya. Kemgbe hụ m last. Otegonu ka ọ na-wee bata ede ekwe ka mfụ ga. Onye m na ịmụkwa moto ị na-ekwu okwu ya now. Kemgbe ha gbago m like 5 different cars. Ọ ka m na-esi agba moto m now 2 weeks ka m na-eji agba moto. 2 weeks m send ya back to Japan. Anụgharị akwa ya bụ achịkwa ya. Ọ ndị Japan na-arụ moto m niile now. Gbagakwa m last o. Enwere nke m to go there now. O nwere ike bata any moment from maybe next week or something. Latest model G-Wagon 2024. If that one Mbari, I'm going to see lawyer now. You understand me? If you go the G-Wagon no bathroom inside, no parlor, sitting room where you relax. You want to shower, buy has your own.
Enwezi nke m chọrọ igosi now. Latest private jet. Ndi? It's a private part, it's a private jet. Nna m. Onye dara mgbe m na ntị. Ka ebe ọ dịkwa? Ọsọ ebe ọ dara. Mgbochi gị n'ọnụ dapụta. Gị hụ ya ote ya daa ka ogbu n'ikpe kpum. Te nwune. Hey, itele. Nne, ewo. Nne nnọọ o. Ọkwago nwa wo. Oge nụ na o. Ịmazi onye oge o. Oge Chukwu. Oge ya ka mma. Enwere otu a ga-esi gwa gị okwu. Gị were anya arara mata oge. Ịnụkwa? Maka na oge anọdụ. Akwaghị m na ngwa ebe. That your enyi gị nwoke ahụ kwa that your enyi gị ahụ. Gaa gị. Mba ahụ onye na-arụziri ha ihe na yard. Onye ha na-arụ ihe na-abịa emeziri ha ihe na. Okay. No. Iso ise nwere anwe ihe m si ka ebe ị na-aga nụ. Agaje m ebe m na-aga. Okay. Agaje m ebe m na-aga. Awe FM. Popular. Color popular color. Fande udi color ka na-eje emebe burial ma eliwe mmanụ n'ụlọ. Ndị fada na-eyiwe ma bịa hụ ozi. Okay. No. Awụdụ ihe ọbụla oge ekwupụtara gị were etu ya aha gị oge. I kwesịrị make use of oge. Nụkwa? Onye m na-akọkwara ebe a. Jisi ike. Were oge mere ihe. Ngwanụ. Ngwanụ. Gawanụ. Ma ga. Ngwa m gawakwa gị nwa ma ekwe. Bye sir. Okay. Ete. Nwune biko. Enwere to shere nwune gị na ahụ na. Ndị ma na onye bụ igu ka ewu na-eso. Nwanne m Igbo nọ nka. Ọ bụrụ onye zuru dị iwa gọ na ọ wụdo ụmụazị. Biko 20,000 meji gagaziri ihe. Ị na-ekwuzikwa ihe nke a ka ọ bụ ọzịgo. Akwado maka ngwanụ na. Ngwa gị na-achọ m ị na-ebu ego agarị na village a. Enwe ka ọ dị ka m nọ obodo adị mma. Ego nọ na yard nọ na ị na-ekwuzi ihe ị na-ekwu. Yard. Ego nọ na yard. N'ụlọ anyị nga. Ite nọ na bed m under the pillow there. Wee 2,000. Bed gị ka ọ bed anyị. I nwere 2,000 nga. Etu ọkaadị m ka m ji ebe a. Ọkaadị ka eji ji wagon nọ. Ọkaadị na transfer na m eji ya. Mme transfer banye. Jee ebe a ngwa wee 10,000. Ị gara wee 10,000. Ị kwesịrị ma na mụ ebute gị ike. Ewe ihe na-ama. Ebu m ike nụ na ahụ. Ibute gị ike. Ike niile wu ike na ike o. Ike niile wu ike na. Udede ma ewe ka agba ya. Chirikwa. Ị sịrị ya na ya were 10,000. Chiri inyego nne ya 10,000 naira ego leke ga-enyeze m. Hapụgodo eke ihe na-akọ. 10,000 ọwa ego. 10,000 ọwa ego. Imagodo ego ole mgbari na flight o ji bata. You know he came to Lagos to see me. Ego ole? 255,000. First class kọbanụ now. Tu gịnị? Sọsọ ya nwa. Ntị ma ọ nụrụ ihe kwuru. 255,000 now. Sọsọ ya gbagodi na flight. Imagodo ego ole mụ na-agba. Nwoke ike. Ọrụ ndị na-ekwu okwu ha si ihe nke ọwụ rice. Yotago. Nna m ibute gị ike. Ebube aji ike. Ifubedi ike. Ike Pentecost. Ike Come on, enwe film ga-agbara ndị village a now. Very soon am dobe ya. M ga-set cup 1 billion. Ọ ya ga-agba ya agba football cup. Nwoke mobi mu. Abụyeta biko. Abụyeta. Ndị ọ na ama ụkwa big girl n'obodo a. Come on down. Ihe ahụ na. Hey. Ele ndị ya papa m. Relax, All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.